Akwukwo na-aso. Books are sweet. Ndewo, this is Yvonne from Learn Igbo Now Challenge, and in this video we're going to learn an old children's song titled Akwukwo na-aso. Books are sweet. But before we start, we're going to look at 5 main words we'll learn from this song. These words are Akwukwo, book. Ụlọ akwụkwọ, school. So, sweet. Mmụta, understand. Chiochi, laugh. Ready? Let's begin. Ka anyị bido. Akwụkwọ na-aso ụsọ, ma ọ na-ahịa ahụ na mmụta. Onye nwere nkasi obi, ọ ga-amụta akwụkwọ. Ọ bụrụ na nne ya na nna ya nwee ego. Ọ bụrụ na nne ya na nna ya nwee ego. Mgbe anyị bụ ụmụntakịrị, buru akpa n'isi na-agba ọsọ, gbaba n'ime ụlọ akwụkwọ. Achịrị m ọchị, ha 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 ha, ezie. Achịrị m ọchị, ha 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 ha, n'ezie. Okay, we'll sing this song again. Akwụkwọ na-aso ụsọ, ma ọ na-ahịa ahụ na mmụta. Onye nwere nkasi obi, na ọ ga-amụta akwụkwọ. Ọ bụrụ na nne ya na nna ya nwee ego. Ọ bụrụ na nne ya na nna ya nwee ego. Mgbe anyị bụ ụmụntakịrị, buru akpa n'isi na-agba ọsọ, gbaba n'ime ụlọ akwụkwọ. Achịrị m ọchị, ha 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 ha, n'ezie. Achịrị m ọchị, ha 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 ha, n'ezie. So the words again that we've learned, the main words we've learned from this song are Akwukwo, book. Akwukwo, book. Ụlọ akwụkwọ, ụlọ akwụkwọ, school. So, sweet. Mmụta, understand. Chiochi, laugh. So you need to go through this video over and over again until you understand or until you learn how to sing this song very well. And then you record yourself and then post it on the discussion forum. That's it for today's video. Akwukwo na-aso, books are sweet. Thanks for watching this video. If you liked this video, please like it, and if you haven't yet done so, subscribe to my channel, the Learn Igbo channel, and make sure you click the bell button so that you get notified whenever I post a new video, and that will be weekly. Also, you could go over to www.learnigbonow.com to get some free goodies like printable storybooks and worksheets and other things that will help you get started in learning Igbo language. That's it for now. Komesia. See you soon.